Abum N.K.O.L.I Ada Umuohia Okija Molonwadiana Nozobolo. Once upon a time, on the 14th day of May 2022, the Ndigbo of Rotary Club International called and NKOLI Entertainment answered. Mbosi pụrụ iche na ndụ onye Igbo ọbụla nọ na Rotary Club International bụ mbosi a na-ekpughe ma na-anabatakwa nwaanyị manarịa ada ukwu ada Jizọs ada Igbo ji eje mba nwaanyị nwere obiọma mkpụlụmma bịa bụrụkwazie nnukwute nwanne m nwaanyị na-aga aga bụ Madam District Governor Nominee 2023/2024 of District 9110 Ify Ejezie of Ikoyi Metro na Global Legacy Resort Abeokuta, Ogun State, Kankano Wefioto. Ejezie of Ikoyi Metro. Please let's welcome them warmly. Let's welcome them.
In 2005, a fresh graduate performing for the then President Obasanjo as the lead actress in the Cross River State Government House, Calabar. Me, in 2022, performing in President Obasanjo's property. Are you thinking what I'm thinking? God is good. History does repeat itself, isn't it? This has been a long way coming, from performances as a child, in various capacities till now that I work with MTN Nigeria, from being La Compere Extraordinaire to red carpet host to a voiceover artist as the voice in a language in the MTN IVR, to hosting shows in the MTN internally owned radio station Yellow FM and the Beats 99.9 FM Lagos, and now this, dance. Igbo traditional dance. So, in our portfolio, we have performed for Chevron Oil, Nest Oil, the veteran in Zapite Dochi, traditional rulers, men and women of repute in our society, and now Rotary Club International. All glory to God. Thank you, Rotary Club International, for having us. Indeed, it was pleasurably humbling to perform for you, distinguished ladies and gentlemen. Thank you for the overwhelmingly enormous love and warmth you showed us. We will not forget them in a hurry. We look forward to very many collaborations in the near future. God bless us all. Amen. Thank you. Congratulations once again to the Madam District Governor Nominee, Ify Ejezie and Jesus. Next is Photo Splash. Kedu ihe m ga-enye gị o Chineke ọmụmụ zulo? Kedu ihe m ga-emere Chineke m odogwu n'agha? Ọ bụ onye ga-akụchasị
Chineke naanị ọmụma ka m jiri mịa n'iru gị Chineke m ọ bụ otito ka m jiri bịa ezi chi ije ngwa soro m na-eto ya n'ọdị mma soro m tobe ya n'ọdị mma ndị nke Chineke bịa ọfịa aga m akọlụ unu ihe Chukwu mere m n'ọdị egwu